Ndị be anyị ekene m unu na-asị unu nnọọ n'oge nkwalite Igbo na nke na-abịara gị site n'aka nwanne nwoke bụ Maazị Chinwata Kwaku. Ndị be anyị biko nu ka anyị na-aga n'iru, anyị ga na-etinyekwa ntakịrị bekee ka ndị na-abụ enwe afọ Igbo na ndị anaghị anụ asụsụ Igbo nwike na-esonyere anyị. Ụmụnne m wee na-asị unu good morning, good afternoon, good evening depending on your time zone. N'oge gara aga we started with Igbo alphabet, mkpụrụ ụda asụsụ. Anyị nebere anya hụ one ha dị 36 wee gakwa n'iru wee tọsaa ngalaba ha dị ngalaba abụọ, ụda ume nakwa mgbochi ume. In our previous class we discussed about ụda ume, the divisions of ụda ume, the vowels, the Igbo vowels. Anyị nwere ụda arọ na ụda mfe ebe anyị nwekwara mepụta mkpụrụ okwu ole na ole. Wee na-asị n'oge ọzọ in our next class we are going to look at mgbochi ume. Ya bụ tata nya ka anyị ji bịa tata ka anyị leba anya na mgbochi ume, otherwise in English ihe a na-akpọ ya bụ the consonants. Tata mgbochi ume. Mgbochi ume dịka aha ya si wee dị, if you look closely ị na-anya ị ga-ahụ na o nwere ihe na-abụ dị na mkpụrụ okwu na-abụ dị na mgbochi na ume. Mgbochi in English stands for blockage or barricade. Mgbochi. The second part of it, ume. Ume n'asụsụ bekee pụtara strength, energy or breath, but in this context na nke tata ihe anyị na-ene anya bụ ume. Nya anyị kpọkọọ ya ọnụ mgbochi ume. Ụmụnne m, gịnị bụ mgbochi ume? Anyị sị na mgbochi ume bụ mkpụrụ ụda asụsụ ndị nke ahụ bụ n'oge a na-akpọpụta ya na a na-enwe mgbochi ikuku n'ihi na njiakpọ na-abụ maọbụ karịa na ibe ya na-emetụta iji wee kpọpụta ya bụ ụda, iji wee maa atụ ba. Ugbu a anyị ga-edepụta ya ka anyị hụ one ha dị. Mgbochi ume a dị 28 n'asụsụ Igbo, that is 28 in numbers. Ndị be anyị, ndị a bụ mgbochi ume enwere n'asụsụ Igbo. Ha dị 28 ka anyị gụpụta ha. B, nnukwu na obere, ch, d, f, g, gb, gh, gwe, h, j, k, kpe, kwe, le, me, ne, ng, nwe, nye, pe, re, se, she, te, ve, we, ye, ze. Ha dị 28 dịka anyị kwuru na mkpọpụta ha na njiakpọ na ibe ya na-emetụta. A na-abịakwa nwee obere mgbochi ikuku. N'ezie na ọ bụ otu a ka esi akpọpụta ya bụ mkpụrụ ụda asụsụ. Ọ bụ ya kpatara eji kpọọ ya mgbochi ume. Ọ na-egbochi ume, njiakpọ na ibe ya na-emetụta. Iji maatụ, nke izizi bụ b. Na mkpọpụta mkpụrụ ụda asụsụ abụ b, egbugbere ọnụ elu na nke ana na-emetụta, upper lips and the lower lips. B, b, b. Mgbe a na-akpọpụta ya, a na-enwe mgbochi ikuku ntakịrị oge tupu ya bụ ụda ewerepụta. Ọzọ bụ ch, ch, ch. Na mkpọpụta ch, n'anya ezi elu na nke ana na-emetụtakwa. Otu a ka ọ dịkwa na akpụ, otu a ka ọ dịkwa na d, d. Efu na eze elu na egbugbere ọnụ ala na-emetụta iji wee kpọpụta ya bụ ụda.
otu a ka ọ dịkwa na ndị ọzọ niile. Ọ bụrụ na ị kpọọ ya i were ya n'otu n'otu, ị ga-ahụ na nji akpọ na ibe ya o nwere ndị anyụrụ na ime akpụ na-emetụta, nwee ndị ọ bụ nọ ire na-emetụta ibe n'elu ọnụ. Iji maatụ, ire na-emetụta n'elu ọnụ. Ọ bụ ya kpatara eji kpọọ ha mgbochi ume. Oge a na-akpọpụta ha, a na-enwe mgbochi ikuku n'ihi na o nwere nji akpọ na ibe ya na-emetụtanụ. Dịka anyị na-aga n'iru, ọ bụrụ na tata bụ izizi ị na-esonyere anyị, if this is your first time joining us, we have previous lessons on mkpụrụ ụda ume, ụda ume n'onwe, mkpụrụ ụda asụsụ, ụda ume n'onwe ya. There's a link in the description below this video. Please hit that link and refresh your memory so you can meet up. Dịka anyị na-agakwa n'iru, ụmụnne m, mgbochi ume a anyị nere anya, unu ga-ahụ na o nwere ihe dị iche dị na mgbochi ume a. Unu n'anya ọhụma, o nwere ndị gbara mkpị, ndị dị ụzọ abụọ, nwee ndị kwụrụ onwe ha. Abịa na mgbochi ume, ekere ya ụzọ na-abụ. Enwere mgbochi ume mkpị na mgbochi ume nge. Mgbochi ume mkpị bụ mgbochi ume ndị nke ahụ dị abụọ, nke bụ na ekewa ya na ha agaghị akwụ sọsọ ha, agaghịkwa enwe nghọta zuru oke maọbụ ụda zuru oke. Ka anyị depụta ha ka unu fụ one ha dị. Ha bụ ndị a. Unu n'anya, unu ga-ahụ na ndị a anyị kachiri akwụkwọ ndụ bụ mgbochi ume mkpị. Unu n'anya, ha gbara mkpị, ha dị abụọ abụọ. Gịnị bụ mgbochi ume mkpị? Mgbochi ume mkpị bụ mgbochi ume ndị ahụ edekọrọ ọnụ, nke bụ na ekewa ya na ha agaghị enwe nghọta nke ha zuru oke. Iji maatụ, na mkpụrụ ụda asụsụ abụ chi, ekewa ya ụzọ na-abụ. Ịhụ na nke a abụrụla ihe ọzọ, nke a bụrụ ihe ọzọ. Otu ahụ ka ọ dịkwa na nke a, otu a ka ọ dịkwa na nke a na ndị ọzọ. Ha dị 9 n'asụsụ Igbo. Ọ bụrụ na unu n'anya, ndị nke fọdụrụnụ bụ mgbochi ume nge. Mgbochi ume nge bụ ndị nke ahụ kwụrụ onwe ha, ha tozuru etozu, kwụrụ onwe ha. O nweghị otu ọbụla a ga-esi wee kewaa ha. Ha dị 19, ya bụ 19 ka ha dị n'asụsụ Igbo. Na ha bụ dị, fe, ge, he, je, ke, le, me, ne, nge, pe, re, se, te, ve, we, ye, ze. Ha dị 19 bụ mgbochi ume nge, ebe mgbochi ume mkpị dị 9. Ịkpọkọ ha abụọ ọnụ, ịgbakọ ha abụọ, enye gị 28 mgbochi ume Igbo dị. Ụmụnne m, anyị na-asị unu daalụ. N'ebe a ka anyị ga-apịachie na nke tata n'oge nkwalite Igbo, nke na-abịara gị site n'aka nwanne m nwoke bụ Maazị Chinwetakwakụ. Ndị be anyị, anyị wee na-ayọ unu na-asị biko, anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, na-ayọ unu biko ka unu binyere anyị aka n'akara subscribe ya nakwa follow. Ọ ga-abụ mgbe ọbụla anyị gbagotere n'ikuku, enwe ike sonyere anyị. Ndị be anyị, n'oge ọzọ anyị ga-eneba anya na iyiri ụda ume enwere n'asụsụ Igbo, iyiri ụda ume. Wee na-asị gị biko chere anyị na anyị ga-abịa ọzọ. Ndị be anyị, ka emesịanụ, daalụ.